Abụ Ọma, 121, Psalm 121. Abụ Nrigo. M ga-eweli anya m abụọ lee ugwu niile. Olee ebe inyeaka m ga-esi bịa? Inyeaka m na-esi n'aka Jehova bịa, onye meworo eluigwe na ụwa. Ya ekwela ka e wezụga ụkwụ gị n'ọnọdụ ya, onye na-edebe gị, ya atụla oru ụra. Ee, ọ dịghị atụ oru ụra, ọ dịghị ararụkwa ụra, bụ onye na-edebe Izrel. Jehova bụ onye na-edebe gị, Jehova bụ ndo gị n'aka nri gị. Anyanwụ agaghị etigbu gị n'ehihie, ọnwa agaghị etigbukwa gị n'abalị. Jehova ga-edebe gị ka ihe ọjọọ ọ bụla ghara ịdakwasị gị, ọ ga-edebe mkpụrụ obi gị. Jehova ga-edebe ọpụpụ gị na mbata gị, site na ugbu a wee ruo mgbe ebighị ebi.